Chai, ndị be anyị bịakwanụ nụrụ n'akụkọ ezinụlọ anụnwa nwụrụ n'ife mberede nke ụgbọelu n'India na ya bụ ife na-akụ na mkpụrụ obi. O wee bụ na ezinụlọ ahụ na-afụ ebe a bụ di na nwunye na ụmụ fe ịtọ. Wee na-akọwa na nke nwoke nọ na mba UK since 6 years wee na-agba mbọ wee na-arụ ọrụ and na ya na ezinụlọ ya anọghịkwa ebe ahụ, na nwunye ya na ụmụ ya aka nọ na India. N'ọkwa ya ka nwoke nọzi wee na-agba mbọ ka o kpogota nwunye ya na ụmụ ya na ezinụlọ ya ka fa sokwana ya wee bịa nọrọ ya bụ ọrụ oyibo na mba London. Wee na-ewekọta dọkụmentị kwesịkwanụ na ya eweta, wee na-ewekọta akwụkwọ niile kwesịrị na ya eweta, na ọnya ka nwoke gadachara akwụkwọ niile a wee sendịalụ nwunye wee jee n'embasi wee nyefa visa. Nwoke wee zọpụzie njem wee bata ka ọ bịa kpọrọ ezinụlọ ya ka fasokwana ya wee gbagorukwa na mba UK nwa na ọnọ. Ọkwa ya ka emechalụ wee mechie ife niile, ezinụlọ ya pakịchagokwa akpafa fa wee zọpụzie njem anụ nwụrụ na afụ ebe anụnwa. Wee na-akọwa na foto ahụ fụrụ ebe afa na-ese bụ mgbe fa nọ n'ọdụ ụgbọelu, mgbe fa nọ n'airport ka fa segasị foto niile anụnwa wee na-ese ndị friends fa, ndị ezinụlọ fa. Ụrụ mana nke nwaanyị nwere ndị oyi ma ụmụnne ya ma nne ya ma nne ya ndị ọ hapụrụrụ wee na-achọzi ka o jee ọrụ oyibo na mba UK. Na ka fa banyekwanụ n'ime ọdụ ụgbọelu na fa nọkwa na ya bụ flight nke sikwa n'India wee na-eje ya bụ UK wee sekwa foto unu na-afụzi ebe anụnwa wee sendịkwalụ ndị ezinụlọ fa wee na-agwafa na fa nọzikwa n'ime ya bụ plen. N'obere oge na ya bụ plen ya efenikwanụ n'ọtaịnụ ka fa na-eche ka oge ruo ka ya bụ ife fenyizie, na ọ bụrụ na fa narukwanụ mba UK fa na-ana na fa ya agwazikwanụ fa na fa anarugo ya bụ ife wee bụrụ ife anya mmiri. Ndị ezinụlọ fa sendịrị foto niile afụ n'ụlọ na-afụ ebe a maka ndị ezinụlọ fa na friends fa bụ ife wepụtaziri foto a n'ihu akwụkwọ ọha na eze wee fụzikwa n'ife melụ wee na-akọwa na fa amaghọkwanụ nọọ nkata ikpeazụ ka fa na-akpa, na fa amaghọkwanụ n'ofoto ikpeazụ ka a na-ese ndịrịfa na ya bụ ife bụ ife mgbawa obi n'ebe fa nọ, na nke bụzi na 5 seconds ya bụ plen ji wee feni ka eji wee kọbazi na plen bido wee manyite wee mebe mkpọtụ and na n'elu ebe ọ nọ wee manyite mebe ya bụ mkpọtụ obu 625 feet bụ ebe ọ nọ wee lọsụ onye abụsị gị na nke bụzi na ya bụ plen na onye na-anya ya na okwezi ya kontrol kwanụ mbụ onye na-anya ya bụ ụgbọelu. Ya bụ ife wee buru fa wee jee n'ụlọ ebe ndị mmadụ bi wee ruo ebe ahụ wee daa gbaa, nke bụ na ọkụ gbabaziri. Enwedị ife mekwatara ya soso otu onye ebe ife si na ya bụ ife wee pụta and onye nke ahụ pụtara na-akọwa na mgbe mkpọtụ bido wee mesiri ike, nke bụ na ya nwasizi azụ ụlọ ebe edelu na ọ bụrụ na ife mberede chọọ ime na gusi ebe ahụ kwụpụ n'ebe ahụ ka ya nwasi wee kwụpụ. Unu n'anya unu ya afụkwanụ n'elu ụlọ ebe ya bụ ụgbọelu je wee daa and na ndị bi n'ụlọ a na fa adịrọkwa sevu na ọkụ ọgbụgba na ọgbalisichara ndị bi n'ụlọ anụnwa unu na-afụ ebe a na ọ bụrụkwa sọsọ ndị nọ n'ime plen a bụ ndị ọkụ gbara, maka na ife plen a bụbu mmadụ 242 bụ ife nọ n'ime plen anụnwa soso ofu onye bụ ife pụtara na ya na ọ bụrụkwa sọsọ fa nwụrụ n'ife anụnwa na ndị nọkwabefa na-ezu ike na-alahụ ụra na ya bụ plen sokwa wee gbusisi afa. Ya bụ ife wee buru ife iru ji, ife ịkwa akwa na ife anya mmiri. Ọkwa ka unu wee na-afụ ọ bụrụkwa na nwoke mmadụ na-enyebeghị ya visa ọ ka kwụọrọ ya mma ndụ ya adụrụ ya, ndụ ezinụlọ ya adụrụ ya. Nke anụnwa enyezie fa dọkụmentị ka fa bịa ọ bụrụ ntu aka fa si wee zuo ọnwụ fa ka ndị ọnwụ fa metụta aka sie na ndị ezinụlọ fa na ndị niile nwụrụ na ya bụ ife mberede nke ụgbọelu, ka ndị ezinụlọ fa ka Chineke kasie fa ncha niile obi, maka na ife abụrụkwa obere ife. Ya bụ ife o kpochakọkwalụ ndị mmadụ, ife o gbukwara ka nkụ ọ bụrụkwa otu ọ bụrụkwa ịbụọ, okwu ezinụlọ ndị mmadụ dịcha ife niile anụnwa. Chineke kasie fa ncha niile obi n'otu n'otu.